Chief Nkiru Ifezue ka eguzobegoro ọbanye n'otu ọdụ society nke Nri Ancient Kingdom dịka Iyom Chinawan ụzọ ya bụ ihe mmemme were ọnọdụ na Mbarabe Chiefdom Ifezue Estate Urofolo Village in Rekansimo obodo Anaọcha na Anambra State. Ndị enyi, ndị ezinụlọ na ndị na-echere ha ezigbo echiche nakwa ndị otu ọdụ nri so wee nọgbado n'oge mere ya bụ ihe mmemme. Blessing Dennis n'ebe a ma wenetara anyị ozi a. Eji omenala emume wee bido ya bụ mmemme. Chief Ifezue onye anabatara na ya bụ otu onye nke jikere na uwe ọcha eji ọla ọcha wee nyanye ya n'onu wee nyekwu ya nza nakwa akupe. Akupe ahụ bụ nke edere aha Iyom iru nakwa azụ nke na-egosipụta ọkwa ọhụrụ enyere ya. Na mmemme ahụ ka agbakwara egwu ọdịnala dị iche iche gụkwa egwu nke metụtara ndị bịara ya bụ mmemme. N'okwu nnabata ya ka Chief Ifezue kenere Chineke onye mere ka ọ dị ndụ ma kwunwee na ọ ga-eji obi ya niile wee jere obodo ozi. Ka ọ na-agwa ebiesi okwu ka onye mụrụ onye na-eme mmemme ahụ bụ Odoziakụ Caroline Ifezue onye gbara arọ 89 kenere Chineke n'idesa ya ndụ agbanyeghị arụ ọkụ ya ma kpee ekpere ka Chineke gọzie ma chekwaba nwa ya nwanyị. N'aka nke ya ka nwanne nwoke onye na-eme mmemme ahụ bụ Chief Clem Ifezue kọwapụtara na Iyom gosipụtara ikikere enyere nwanyị dịka onye ndu na onye na-edozi ihe omenala ma kwunwee na ya bụ ọkwa bụ nke na-ewebata ezi ọdịmma nke obodo. Odoziakụ Ijeọma Ifezue nakwa onye ụkọchukwu Patrick Okafọ doro Chief Ifezue ka o were ọkwa nke enyere ya wee jere obodo ozi ma na-ekwu eziokwu n'ihe gbasatara okwu obodo. Onye Managing Director nke Anambra Broadcasting Service ABS bụ Sachido Obidiegwu kọwapụtara na Iyom maọbụ otu ọdụ bụ otu gbasara ụmụ nwanyị n'ala Igbo nke pụtara ugwu, ikikere na inye nkwanye ugwu n'etiti ụmụ nwanyị ma dụkwa Iyom Chinakwala ụzọ ka o werekwa ọkwa ọhụrụ enyere ya n'obodo wee dozie ndụ ndị ọzọ site na Nri Ancient Kingdom nke dị n'okpuru ọchịchị Anaọcha. Aha m bụ Blessing Dennis maka akụkọ ụwa AB.